Ndewo, ana m ekene ndị subscriber. Anyị erugo 20. So thank you to the 20 subscribers we have. So grateful. Taa anyị ga-amụ okwu ndị bidoro na a. Okwu ndị bidoro na a. Words starting with a sound. The first letter a. Okay? Here we go. Ka anyị bido. Ka anyị bido. Akpa. Say Akpa. Akpa means back. Aka. Hand. Say Aka first. Aka. Then tell me what it means. Ago. Ago. Is it your shoulder? Tiger. Say Ago. Aga. Achịcha. Achịcha. Bread. That's my Achịcha. favorite food. Achịcha. Achịcha. Bread. Achịcha. Fan. Say Achịcha. Achịcha. Talking. It's bread. Akwa. Egg. Say Akwa. Aqua. Okay. These are And cloth is Akwa. They sound the So same. Okay, so this one is Akwa. Oh no, You know finish Akwa? me. You know Akwa? Aqua. Na-ebe Akwa. Cry. Aha. Aha. Gịnị bụ aha? Name. Stop still. Aha. Aha. Ala. Say ala. Ala. You know ala. Book. Floor. Yeah, floor. Ala. Say ala. Ngwa, ihe unu ga-emere mbụ okwu ọwụla ịma bidoro na a. Dere m ya na comment. Any word you know in Igbo starting with a, write it down in the comment section. Okwu bidoro na a. Dere m ya na comment. Okay? Any word in Igbo starting with a, write it down in the comments. Dalo. Ka ọ dị.